aka. Unu ezukọọla nke taa? Anyị abịala ige akụkọ nke taa. Ọ dị mma. Aga m akọrọ unu akụkọ maka ihe mere mmadụ ji nwee okoro azụ. Nne kọrọ anyị ka obi dị anyị ụtọ. Ngwa, geenụ ntị nke ọma. Akụkọ a bụ maka ihe mere mmadụ ji nwee okoro azụ. Ifochakpi. Wow! Nkịta yara apa. Nsị abụ n'ọhịa. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka anyị nwee obi ụtọ. Enwere otu mgbe n'obodo Amankwọ, otu eze na ala ọlọ ya mụtara otu nwa nwanyị. Aha ya bụ Eririmma. Eririmma mara mma nke ukwuu, nke mere na ndị mmadụ na-akpọ ya elelewe ejeghị ọrụ. Mgbe Eririmma toro agbọghọ, ọtụtụ ụmụ okorobịa na-abịara ya di. Mana o nweghị nke Eririmma chọrọ ịlụ n'ime ha. Ụdịdị Eririmma na ahụ mere ka akụkọ ya gazuo n'obodo niile, rukwa n'obodo ndị mmụọ. Otu nwa mmụọ wee sị, anụla m akụkọ nwa agbọghọ na-eme ka okwu ya na-ekwu okwukwu. Kedu onye oche na ọ bụ? Aga m eje lụta ya ka m gosi ya ihe ọkụ ji ntị oke eme. nwa mmụọ a o nweghị aka, o nweghị ụkwụ, nakwa akụkụ ahụ ndị ọzọ. Ihe o mere bụ na ọ ga na-arịọ ndị mmụọ ibe ya akụkụ ahụ. Ọ rịọta onye a aka, ọ rịọta onye a ụkwụ. Ihe a ka o megidere wee rịọkọtazuo akụkụ ahụ niile ọ ga-eji bụrụ mmadụ zuru oke. Ka o mechara nke a, o lee onwe ya anya wee hụ na ọ ghọọla nwa okorobịa ji mma wee saa ahụ. O wee zọpụ njem gawa n'obodo ụmụ mmadụ. Ozugbo ọ batara n'obodo Amankwọ, Eririmma hụrụ ya wee gbara ọsọ makụọ ya, si na ọ bụ ya ka ọ ga-alụ. O wee kpọrọ nwa mmụọ ahụ dịzị n'ụdị mmadụ, kpọgara nna ya bụ eze na nne ya bụ lọlọ, wee sị ha, Nna m, ahụla m onye m chọrọ ịlụ. Lee ya ebe a, aha ya bụ Omekagụ. Mgbe nne na nna ya lere nwoke ahụ anya, obi ha esichaghị ike ebe ọ nọ. Ha wee kpọọ Eririmma n'ime ụlọ sị ya, Anyị achọghị ka ị lụọ nwoke a. Obi anyị esichaghị ike n'ebe nwata nwoke ahụ nọ. mana Eririmma sịrị, Chaa! Etela ụgba etela azụ, ọ bụ nwoke a ka m ga-alụ. nne na nna ya wee kweta si ya gaba ije edi. Nwa mmụọ ahụ lara jee kpọta ụmụ mmụọ ibe ya ka ha bịa lụrụ Eririmma. Ha ji ọtụtụ ihe onyinye bịa ma lụọ Eririmma etu ndị obodo ha si alụ nwanyị. Ka mmemme na-aga n'ihu, e wee kpọpụta Eririmma
ka ọ bịa gosi ọha na eze onye bụ di ya. Ka ha malitere nke a, nne eriri mma wee bido gụwa egwu. Ka nne ya gụchara nke a, eriri mma nyere di ya mmanya, mmemme wee sara ọkụ. Obodo niile na-enwe aṅụrị na eriri mma mechara hụ onye ọ ga-alụ. Ka emechara mmemme a, nwa mmụọ ahụ wee kpọrọ eriri mma lawa na be ya. Ka ha na-ala, ha gagidere ọtụtụ oge ike wee gwuo eriri mma. O wee jụọ di ya sị, ọ bụ na anyị erubeghị be gị? Kamgbe anyị malitere ije a, anyị adịghị eru eru. Onye mmụọ ahụ zara ya sị, nne wee ndidi, obere oge anyị ga-eru. Ọ ka fọdụrụ obere ije anyị ga-ejekwu. Ha malitere na-agakwa, gafee mmiri asaa n'ọtụtụ ime ọhịa. Enweziri ebe ha ruru, o wee doo eriri mma anya na ekele gafere nku aka abaala n'ihe ọzọ. Ụjọ wee baa ya ahụ. Ozugbo nwa mmụọ ahụ zọbara ụkwụ n'obodo ndị mmụọ, ọ gwara eriri mma ka ọ chere ya na ọ na-abịa. O wee gaa nyeghachi ihe niile ọ rịọtara ndị ọzọ. Mgbe ọ pụtara, eriri mma wee hụ ya, egwu baa ya anya. Mgbe ahụ ka ọ mara na ọ bụ onye mmụọ ka ọ lụrụ. Eriri mma wee tinye mkpu n'oke olu, ewo, ọkwanụ mmụọ bịara m ije dị, ụwa lekwanụ m. ozugbo o chere ihu
ebe ọ chere azụ wee tipụ ọsọ. Ka ọ na-agba ọsọ ahụ, nwa mmụọ ahụ wee jiri ogologo mbọ aka ya nke bụ akụkụ ahụ fọdụrụ ọ ga-enyeghachi gawaa ya azụ. Eriri mma wee tie mkpu akwa chọba ụzọ be nne na nna ya. Bidozie ụbọchị ahụ gawa, ndị mmadụ bidoro nwebe okoro azụ. N'ebe a ka akụkọ anyị bịara na njedebe, mana tupu anyị alaa, ihe mmụta anyị ga-ahụ n'akụkọ a bụ na oke ọchịchọ adịghị mma. Ụmụaka, gbaa mbọ na-ege nne na nna gị ntị mgbe ọbụla ha na-enye gị ndụmọdụ, n'ihi na ihe okenye hụrụ mgbe ọ na-anị, nwata rigo n'elu ukwu ọjị ọ gaghị ahụ ya. Ngwanụ, anyị ga-ahụ oge ọzọ. Ifochakpi. Wow! Like, share, subscribe,